This is the
OTS class of 1990 from Mamuchu. I have been taking that school. Although I cannot learn as soon as I go to Alcon many years ago. So I have to do that. So I really feel like I wish I could have done Hana, who was in our own. I know so much money. Now I want to know. God bless you. Family friends all the way from China. China, isn't to our family from our children. The man, do well, and for 1 year until I took that one at China. The man do well, and 1 year until I went out China, I do well. We might see for me. His Royal Majesty Ezesa Ikenna Okoli Obi Akọkwanine na kabinet ya ha na ndị Igbo echeke eso apụta na mgbe anyị chọọ onye ọ na-enọ n'ọgbọ ọzọ na-abata ụkọchukwu from there. Anyị anabata Chief Chukwudi Okoli and Chief Prince Timothy Mega
Kwenu ọkụ na-agba ala kwenu eze agha kwenu atakwuru aja kwenu ọha igiri kwezuo n'o Chukwu na mmụọ ala nwanne anyị nwoke onye nke hapụrụ eze a na-etesiri ọgwụ anyị na-ayọ gị na-asị asịdarị na enwere ụzọ ọbụla esi n'ime mmụọ anyị na-ayọ gị ekekere ụwa biko ịgbaghara ya biko ịgbaghara ya ịgbaghara adịghị ike anụ ahụ ya wee na-ayọ gị ekekere ụwa biko ọbụla dị echi n'obi ụlọ ya anyị agbakọọla n'ụbọchị nke taa iji nye gị ekele iji tinye ha aka n'obi na ihe mere ha mana anyị na-ayọ gị Chukwu nna mbọsị ọwụ na anyị ga-agbakọ n'ezi n'obi ụlọ a ekekere ụwa biko ya bụkwa na ihe ha ga-eji were eti aka n'obi ya bụrụ ihe ha ga-eji were nye gị ekele anyị na-ayọ gị ka ọnwụ nwanne anyị nwoke ka o weta udo n'ezinobi ụlọ ya ka o weta ịhụnanya n'ezinobi ụlọ ya ka e weta ọganihu n'ezinobi ụlọ ya ekekere ụwa biko na-ayọ gị ọbụladị ụkwụ niile gara ije abịa so n'anyị wee nọrọ wee kwanyere ya ugwu nke ikpeazụ anyị na-ayọ gị ekekere ụwa ha ga-ala ka ha laruo n'udo na ọṅụ mgbe ọbụla ha ga-akpa anyị ọ ga-abụ ihe inye gị ekele ọ ga-ahụ ihe iti aka n'obi Chukwu nke iwetara nke iweghara anyị nwewa aka ọkwa na matara ya n'obi ọnwa nsogbu ahụ
mmadụ ịnwere ụmụnne nna mgbe ndị ọzọ na-eledo anya wee na-asị nna gị nọ some good number of years but ekpere anyị n'isi ga-ebo ihe anọkarị ya anyị niile nọkarịkwa afọ n'ụlọ nna anyị ukwu nọ ezigbo ndụ obi wee nwụọ anyị sịkwa Chineke ya nye anyị ama ma mma ma anyị nwa anyị dị ogologo ndụ a wee sị na ọ gachiri anyị n'afọ n'aha n'aha ndị ọbịa anyị na-eweta ebere mmụọ
Oh
Before 1 year, if it's let's call it 6 months. Allah, okay, but I had Jesus. People Ben Nike. I had Jesus. Also one day. I say it like a way.
eji mara gị nwa ọkụ Chinazọ eme. oke kedu position gị n'ezinụlọ a Ọ bụ m ada. nwa bụ the first bịa ka iji nwayọ Ada ya alọ ya. ikwu ada na-eri ikwu anụ ada dịka ọcha gị ala niile aka ezi obere ị ga-agwa ya maka mpa ya ko eji gbachie Onye ọbụla testifyịrị o biri n'ụwa o biri ndụ ihe na-enọtọ ọbụbụ aka a selfless man not that God so he's a very good man kedu ihe ịmụta n'aka mpa ya dịka ọmụ ụmụazị gị ihe ịmụtara n'aka ya selflessness and love. Ịnụ mpa ya na gị na ụmụ gị a na-anụkọta gị na ha na ụmụ gị na-anụkọta mma ụmụ ga na-anụkọ afụ ya mana ya sisi ụta mana oge ụta ọ na-ewe onye ọbụla o metiri ọsọkwa ya bụrụ onye ọnwa ọ na-ewe ya ka nwanne ya mere ya ihe ọ ga-emere onye nwanne ya mere ya ihe ka nwa ọ ga-emere nwa ma ya fọzikwa onye nke bịara nụrụ nwa ya ka ịmagoro na dịka ọ nwụrụ kedu ka o si dị gị n'ọnwụ ya otu o si ọ yara itegazi ama m dada mgbe anyị nọ ebe a like ebe 5 years ago ọ naghị aghọtazi mmadụ anyị ahụgo ya na onwezighị contribution ọ na-eme n'ụlọ just ọ nọ so mgbe ọ hụkwa na isi ya gazi dịka bụ ozi a si ụbọchị taa dịka bụ ozi taa si bịa ọhaneze bịara maka ọnwụ ndụ obere so onye ọbụla bịara show ya respect maka ụdị ndụ obere onye na-ekele na-ekele Chineke ụbọchị nke dị taa dị gaa n'ihu dị ụtọ dị ahụ na forecast na mmiri ga-ezo taa 82% bet agwa Chineke na ọzọ anyị anyara ọmụmụ ị na-amụ ọmụma gị mere ka gị ndụ na ya jisi ike ọ rụrụ ọrụ dị egwu nke onye ọbụla gwara ya that no make her because of ụmụ nwaanyị niile ka di ha ga-anọ n'ụdị ha for 25 years anyị ya so nwaanyị si ike nwaanyị nwere nkasi obi anyị siri nnọọ ịkpọrọ nna gị ọ ga-abụ ego mma ị ga-akpata ngozi kpata ma kpata ego n'aha Jizọs amen Olivale, okay, cancel. I can't put it on the so Toronto. I'm buying macadamia. Look back. I don't know how to describe it. He was a good father. Kedu ihe mụtara n'aka mpa mgbe ọ dị ndụ mgbe ị bidoro mpe ma ikwu eziokwu ọ na-akụziri anyị ikwu eziokwu and inyere mmadụ aka ọ nwere aka ọ na-emesapụ aka n'agbanyeghị onye ọbụla ma ọ chọghị ịgbanwe ikwu nwanne ya otu ebe ikwu na onye ọ na-ahịa arụ gịnị ọ kọmuniketi ịga gị ya si kọmuniketi ka ọnwụ ya si wee dị gị n'ahụ agbanyeghị na ọ ya na-ahụ ihe
asị mana mmadụ ihe anyị eme anyị asị n'ọgbọ ihe obodo ndị ọbụla o wetara ya Dịka akụnwụzi a si gaa n'ụbọchị. Nwa ndị chọta anyị, ụmụ ndị dị amaka anyị, ndị ya. Church of the Holy Spirit, and the office, ebe na-arụ. Ebe ka ị na-arụ. Office of man, church office. It's a launching man. Àwọn ndị na-ekele maka ndụ obi ya na Chineke kpọrọ akpọrọ ya na-akpọrọ. Ọkpọ ya ọzọ na-ekele na ọtụ. Ihe mesịrị ihe niile. Ya bụ mmadụ ọbụ. Onwe ike eze mmadụ na-asụ anyị ọfụma. Ana m ekele my brothers nke mere ka ụmụọdụ aga. Ya na ndị nke bịara abịa, ọ gaji wee na-asị ha na mbọsị nke ha ndị mmadụ ga-abịa ka ha si wee bịara abịa. N'aha Jizọs Kraịst. Ekele edebe ihe edebe isi mpa mkpụrụ obi zapụrụ ụwa. Ekele ị na-agwa mama dịka onye nọ ọsụsọ ọsụ. Lord Jesus, Jesus Council. Talk about him, I have a way much things to say. But he's a man that loves people. He loves people around him. He has a good heart. He loves to help people. After I have to go to work, there's the because you call the guy that you watch them and they like to gather people around. So our house is good. My father is that's one event. One day I know he took a woman and the little baby home around midnight. He doesn't know the woman. He just saw her and brought her. My father having good understanding who he was. The woman slept there, but she found the woman stranded and following the killer. This is the man I'm talking about. He's a man that loves people. He loves to help people. And he never lack help. So I'm proud to call you a father. And if there is another one to come, you will remember my father. Because he taught us good knowledge. Whatever I'm trying today is what I learned from him. And I will continue to follow his ways. I thank God for bringing him to my life. I thank God for choosing him to be my father. And if I will come again, I will come through him again. Amen. Ana make a lecture. I'm not already. Ana make a lecture. Let's do they can work. Because I do not see any father like that. Really like all I would say is that I love him. And I would have loved to see him. But God knows the best. So let him take that. After I will, I know my camera will carry I know. I'm not sure. Yeah, Dalo, DJ Mia. And I'm not there. Yeah, God. I can't find a one day, my God. Thank you. Now, the thing.
afọ gị ake position gị chief mona ebe ga-agwa anyị maka ko eji gbachi ogige ndị ga-agwa anyị maka mba ya character in their match. As a matter of fact, Abaya, all in all of the information, all the good money, how much they get them back. And he also over a man of virtue, a man of virtue. All the generals, all the compassionate, all the self-sacrificing. He's a wise man, a man of two words, but with immense wisdom. That's why when we get here, Appreciate the guests. Appreciate your guests. The church, everybody. I got to celebrate successful marriage. I'm now friends are well with us. They live in the
I'm open to correction. I will always say sorry. I will always say sorry when I find out that I'm wrong. When I am wrong. So I ask myself, I ask you to ask me. Your name and your title. Okay. Here you wanna go, Chief Chibebere S. Akwa Akwa, aka Owa Ocean, a computer village. Onye mụrụ Chief Chibebere around 6 years. Ukeji ụbọchị Akwa. Ụbọchị tata ka anyị mere ya kwari ugwu bịara ya nobody years ahụ na-aya ya anọ na-ayọ ka Chineke nye m energy m ga-eji wee mee ihe a ka ọ pụta ihe abụọ igosi ndị mmadụ ego igosi ndị mmadụ ịdị ịhụnanya nna m nyere anyị ụdị ịhụnanya nna m nyere ndị agbata obi ụdị ịhụnanya nna m nyere ndị mba emulation of his life bụ ihe njikọ ga ndị wee zaa aha na-akpọ Akụọka n'aka ọkwa because I really want to emulate his lifestyle but with a little touch of it but I am more than that nna m wee ezigbo mmadụ and that I'm happy today, and that was not the one happy. I am because all I don't know that smile. So I'm very happy today that it turned out that we were successful today. Now this area, I am successful. Any them plan. So Neka nwata na-eto eto dịka okenye kedu ihe ịmụtagasịrị n'aka papa gị? Ihe mụtara n'aka mpa m gara nnukwu ije n'ebe nọ. Bụ mmadụ ekwuwa aka ya ọtọ ndị na mmadụ mekọ ihe ego nyeghachi ya ego and ị ga-amụta ị na-ewetu onwe gị ala ma ọ bụ na ịkpata ebe ego wepụ obi isi enyere mmadụ aka. Always remember the people, solve the problems of the people. Ịmana ihe dị n'ụwa na commandments of God abụghị ịga church or iso ụzọ Chukwu mana ihe na-alụ love ọ na-egosi. So mama agawa church at the beginning when I was young until mgbe ahụ yawara ya, but at the end of the day ama na asị na onye ahụ na-aya nwere ike ịga ndị ma ama na ọ bụ na ahụ aya ya enweghị ọ gaghị aga chọọchị ahụ. Mana onye anụmanụ na-agwa gị bụ chọọchị n'obi. Out of 10 commandments ọ na-eme obe almost 8. Sọsọ ebu apụrụ na ya ọ ya bụ n'obu chọọchị n'obi ọ ya bụ chọọchị. So you must remember the commandment of God. Love your neighbor as you love yourself. That is the major commandment. And I have here more when you should like it. I have the biggest love money away. Thank you. As well as that's the same one was wrong. Ọkwano love nwe maka
that. I come and make sure everyone I go get boga here. Aboga me. Na so ya. We go na be you go na yo. A milestone for effort. Especially my mom, not by the side. For many years, she has been there crippled because of that sickness. So, one boy, so I have been with it. I go to my love, and I can negotiate my love. There are a lot of things which I cannot say in the camera. But don't you want to for that time? I will go to you going to love. Thank you. Nagi Sigondo, ọ na-akwụ Chukwu etu anyị si wee nụ na-ezigbo mmadụ ka ọ bụ. Igbo legasị enyi na ome ma igwe onye ọ na-akwụchara ya tata ka akwara ya kedu ka akwamozu a si ga akwara ya dịka onye merụ ezigbo omume. Ilegharị anya ị ga-afụ na ife mma kịta anyị nọ na-eme ihe anụ a kịta wee ebe after 7 ndị mmadụ ka nọdụ na-eri na-aṅụ ha achọghị ịla ala. Even igwe be anyị mena ya gago several occasions ọ bịa abịa ebe ọ na-anọte aka otu a ọ na-eme ọbịa ebe anụ mgbe ọ nọbe ya dị ka ọ nọ n'ụlọ maka obi eji nabata ya. So otu a ka obi nna m dị, otu a ka obi ndekwa mgbe m chiri echichi ha bịara ebe otu a ka ha nọkwa ha achọghị ihe na ụzọ ahụ ka eji wepụtara ihe na obi mfu ọ na-eme ha obi jụrụ ha. So the thing is, every other person there here, everybody was present. Everybody tried to be here to honor this great man. So Muaga say that it was a success, over success. And Chukwu Zarobeni Lahanu was success. Thank you. I wouldn't die for that at G20. I can figure out what I'm there. G20 woman one or club of one golden G20 golden 20 so club of one behind the mechanical real estate arrow ere bigota na ere ihe ona gbasara ihe gbasara itinye ego na property onye ejimola G20 anyị na-emere ihe ọjọọ onye ọjọọ anyị na-abịakwute anyị na-eme nwanne ọfụma onye ọbụla na-abịa were obi ya anaghị aghụ ibe anyị aghụghọ. Oh, to G20 will love. If I want to teach you about them will love. Without that love, I got a big amount of guys to be able to. Yes, then you go. We told you, you go see no you and a bundle. Yes, they told you that now our brother. I'm my all the way from Lagos. I'm my way. I'm a guru. I still live from here. What flight? If you know, say for my name, when can hang na ngoro mpami iga fu no o ebe nwere love o ndo ga wasi ka anwo ya ka wo mana mo chọkwa inye aka anwo o to nwere that ihe anu ha ji chede ji ha to shi no ahụ nwanne ezigbo nwanne dị na mba edago so G20 amaka onye jide ego ya banye na ya de mere ihe ụmụazị na onye kpata ego ruo na nke bi ya soro anyị. Yes, so we do design on committee of friends. Okay, now I'm in the computer village. UNN. Come on, UNN. I go electronic engineer. I am so UNN. My classmates. I love work. I should work. You work. I should not. Those that no one because some don't know school. They can understand on. The team on way. I can see AKA on one. On them have got out one class for one. Because I didn't manage now solve financial problems. Not only give him cash and manage business. When look at them to do free to a second work, I and I got strike and join him in a rate, but again you got to make them. What is the mission? What is it? So they're going to be Camboa. Every on a minute I got it. Then we connection to me. I got up to a body. I see. No, I got Agago Gracie. I was in Nagabudo history recorded in the whole world. What I got in balance. Appreciate every other person that contributed.
appreciate every other person that made contribution. Can I say the made contribution? Appreciate. Can I say? I make a lay umunnem. Where they go? I done them on a current no making sure here I got one name okay. On a current no tip than everybody tiraka. Mande wine the nako nonye Chimobi Chiamaka everybody till naka make I had the successful and make it a good you may know that love I share I got him make that in Jesus' name. Ask the one I feel to you. Oh, yeah, they do Aqua, Nakopa, Did you have fun? or Aquamia Mona, or the mental name or the fast. So, my boy knows the talk. In case it's a book, Namak Akana. No, Mumea. No, Mumea can't go to Komuka because I can memulate the honor mega. We're going to keep legacy. In case of keep what I will wonderful seed. Now I will quiet a cage. So I am a piano. What I like, I'm going to eat that and I like Akuoka, Nakova, I think no ya drink my email of my promotion daggy because you cannot know. Email daggy, children are moving. You will be the fruit of your level in Jesus' name. I'm Messiah Positive, you're a Jabon and I know Akuoka, yes, member starter, Sisi Nyaka in Eba, Makana. Nwoke a na-akpọ Uko ejiri gbachi ogige ka ụmụ ya kwa tata enwe ya nwoke Chidebere Akuoka bụ onye mere ka anyị nọrọ ebe a akwamozu a gara ọfụma sisi nye aka gburu with friends Messiah Wake wee baa tata na anyị jere na Uruala wee bute na mọchụarị bute ebe a mere anyị steeti jee n'ụlọ ụka si ka esi ka ụka wee bịa ebe a ndị ụka kwasị anya ndị friends na ndị ọgọ wee bịa ọgbọrụ dị ka esi eme a sị ka kpuo papa na-enwe nsogbu ọbụla zu ike na ndụkwa ụmụ ya si unu biri ezigbo ndụ obodo a ga-eme isi mana Chineke ga-esikwa n'aka ụmụ ya kpọlitekwa ya ọzọ aka mbụ Messiah Positive mgbe onye na-eme mmemme ma anyị ka anyị hazie anyị na-eji obodo niile dị na Naịjirịa na-eji outside country.